Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Ana m anabatakwa ụnụ n'oge awa nke eziokwu. Nke ọ bụ mụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite bụ onye mgbasa ozi n'oge awa nke eziokwu. Asị m ka chi tata bụ nkwọ kpọtara anyị ihe ọma ma kpọkwara anyị ihe ọjọọ. Asị m na kakaka ya amaghị na jijiji ya amaghị. Onye echeche ihe ọjọọ ya eme anyị ya mgbe onwe. Asị m na anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. Asị m ebe bere ugo belu nkesa ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m kwukwa ya ihe m kwuru. Asị m ụfọchị ma ndị ajọ mmadụ na tigbo ndị ilo. Osisi furu ufere na-atụ nkwe, asị ufere ga-amapụ ya ọnụ. Asị m onye isi anyị na-awa aja ọ were nke chụọ ise. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple nke nna oraifite. Bụrụkwazị onye isi nchụaja na Odinana restoration prime minister ya na onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa anyị ejegogo ọfọ na temple lụta ndị enyi m niile, all my children all over the world, na ndị anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche, friends of the temple. Agụgụ m ọfọ si na ihe ọma ga-emere ụnụ. Asị m na-asị ihe unu ga-eri bịa, ihe ero na-abịakwana. Na-asị na onye na-achọ ụnụ ọ ga-agarịrị na ihe ọma ahụ unu bụ n'obi wee nọrọ na mba dị iche iche, na unu ga-eweta ihe ọma na ndị na mba weta n'ụlọ, na unu ga-ebute ike mmadụ 20. Ọ ihe m kwuru. Agọsigo m ọfọ wee na-eme ka ị malụ isiokwu anyị n'ụbọchị taa. Mana bifo m gaa n'iru ka mmụọ ọkwa dịgasị mkpa. Echefukwana, ọ bụrụ na na-agbachara gị afa ị nwere ike iji alụ ọrụ. Echefukwana isonyere anyị na aja anyị ga-achụ na February 6th ka ọ ga-ebido. Ọ ga-last for 14 days or 14 days daily rituals. Isi ndị niile ga-esonyere na aja nke anyị dị n'igwe a. After 14 days eme achịkọta ya bụ ihe, chụọ aja dị iche iche, gbuo ebulu, mee saraka. Isonye n'ụdị ihe dị etu a enyegoro ọtụtụ ndị mmadụ aka, maka na mmụọ na-emesara aka na-achụ aja, especially to the right people, ndị nwe the right mind. Aja na-etitu mgbudi niile, because givers never lack. Always try to put a smile on someone's face. It will go a long way in helping your cause. So, aja mbụ niile na-ajipụta ihe anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa. So ọ bụrụ na ị chọrọ isonye na nke a, depụta ya prayer request, send ya ya. You donate a token to the cause. Tata na private a ga-eme akọwazi etu ị ga-esi wee so na ya bụ mmemme. Nke bụ ọ bụrụ na ịbụ onye nwere kọl mana ị chọrọ ka a gbaziere gị ọnụ, ka eduzie gị ụzọ, maka ọ na-adị mwute ịfụ ọtụtụ ndị mmadụ enwere kọl ụfọdụ anọ na-akọ ọta na ha mara ihe ha ga-eme. Ụfọdụ ndị ga-eme ma nọrọ n'ofu ebe na-emekasị ofu ihe, and ị na-emekasị ofu ihe, it can never be successful. O nwere mgbe ị ga-emerụ oyi dị frustrated. You understand? Ka ị ghara iji aka gị tinye na ị nwere kọl na-emetụrụ nwa ụchụ and know who you follow. Ọtụtụ ndị mmadụ na-eti onwe ha na nsogbu because na ha na-listen to so many things. In a case of Odinana, follow who has the authority, who know the road. Ọ bụrụ ịma na eso somebody amara ọdịnala n'otu ọdịnala be nne ya,
nọrọ n'otu anything, nwere ebe o si amụta na ọjọọ ihe ọ na-eme ihe mmadụ kụziri na soshal midia ka ọ bụrụ gị kụzi nke ọ bụghị na ọtọriti gbasara ọdịnala. So learn your calling, enwe proper mentorship n'ebe ị nọ, guideline ka iwepụta ihe n'ọrụ a, ka iwepụta ihe n'okpoko akpọrọ gị. ọ bụrụ na ị dị interested n'ụdị a, ibezinarịrị chat m privately, aga m enyere gị aka, maka na my mission is to help people live better life. Isiokwu n'ụbọchị taata bụ abịakwa m ọzọ ka m kọwaa ihe dị omimi ị kwesịrị ịma gbasara agwụ, Okuku Agwu Awele, ya na Ogwu ma ọ bụ Okeite ma ọ bụ ọgwụ ọbụla agbanyeghị afọ agbọrọ ya dị n'ite. Pụtara ya? Ọ kwesịrị ịma. So onye ọ bụ isiokwu anyị n'ụbọchị taa. Nene video bido na mbido n'esi njedebe, you will learn something that will change your life for good. In the video ya tụsara ya ndị ọzọ, comment ya, follow us. Like I always say, by June, at least ofu onye n'ime ndị our serious followers and subscribers, they win a gift from me, something tangible. Now, n'isiokwu n'ụbọchị taata bụ ihe kwesịrị ịma gbasara agwụ, Okuku Agwu Awele, Ogwu na Okeite, ụmụnne ndị ọzọ. Ka anyị bidogoro n'isiokwu anyị bụ gịnị bụ agwụ. Akọwago m ya ugboro kwuru ugboro ihe bụ agwụ. Na agwụ bụ Igbo language, ọdịnala language. Na agwụ bụ mmụọ nnọnụ, bụ the ikenga, the powerhouse, the workforce of every given talent. So onye ọbụla nọ n'ụwa nwere ihe ọkachamara eme, mana maka ihe na-akụziri ọrụ gị ọfụma, maka ihe na enwere ezigbo onye nhaziri, inwe ọkụ mentọ, o mee gị na ịchọpụtaghị ebe anwa onyinye amara gị kacha. O nwere ndị onyinye amara ya bụrụ na o nwere nnukwute akọ, nwee uche. It's good in bringing more ideas, na-atụtụ alụ dị mma. Ihe a we are calling. So each and every onye bụ na aka ọrụ nke o nwere bụ na ọ na-agbata bọọlụ. Onye amara ya ha. Nwee ndị na-emeta ihe ejije, comedians ma na art film. Calling ya dị ha. Ihe niile abụ, o nwere agwụ dị in charge n'ihe niile a. O nwere agwụ nka n'ụzụ, agwụ azụmahịa, agwụ egwuregwu, entertainment. O nwere creativity, agwụ nka n'ụzụ. Ị na-ewepụta to create new designs. Nwee ndị nwere onyinye amara ịgwọ ndị mmadụ. So e nwere onyinye amara dị iche iche. Mana ịmata onyinye amara e nyere gị, mara na o nwere agwụ dị behind it. Anyị kere ebe ya nwa agwụ si abịa. Agwụ na-eso mmadụ na-esi n'ikwu nne ya, si n'ikwu nna nna ya. Onye bata na mgbe obodo a na-enwe ejiri mara ndị asị na ihe dị taa na ọ dị ha n'agbụrụ. Ya? Asị na ihe dị etu a na ọ dị ha n'agbụrụ. Like be nna m. Ha bụrụ ndị amụma ma ndị na-eje ụka. Ha niile bụ
ndị amụma ndị a na-egbughere ihe n'ụdị dị iche iche na be nna m. So ọ bụrụ ya, mana o nwezi ndị e nyere onyinye nke ha bụ na ha ga-eji wee jere igwe mmadụ ozi. So mana gịnị wụ data agwụ? Onyinye amara a can be developed to the higher level. Onye agbata na onye nyere onyinye amara nke enwere ike inyekwu ya ndị ọzọ kakwanụ, ma ọ bụrụ na ọ gbado anya develop nke onwe ofu na ọ ga-esi ebe a wee nwetakwa more new skills, new vision and new mindset. So na-enyere onyinye amara nke does not mean na ebe akụ jedebere. O nwere akụkọ ịma wee kọwara gị ihe. O nwere akụkọ akọrọ akwụkwọ ndị ụka ọbịa asị na ya masta na-achọ ime travel wee kpọọ ụmụ ya ụmụ ọrịa wee nye onye nke ọzọ si wee otu ego, nye onye nke ọzọ ego na-abụ, nye onye nke ọzọ ego ise. Ewesị na mgbe nna ha ukwu batara anya bụ njem o jere, ọ gbara onye o nyere ego ise wee sị ya mee akaụntụ. Onye a wee bụrụ na o ji ego ahụ ise a wee zụpụta ọ dị ego 10. O wee gbaa onye o nyere ego na-abụ sị ya mee akaụntụ. Onye a wee gwara o ji wee zụpụta ego 4. O wee gbaa onye o nyere ofu ego si ya mee akaụntụ. Onye nke a wee jikwa na n'ebe onye ndị na ego a jikọ wote si ya na ya ma na iwu nna ukwu na-achọ okwu na ụka, ya na-achọ ka iwu rie ebe ị kọrọ, then werekwa ego a nyekwu ya ọbụna dị mbọ jide wee gba. Ewee sị akọdụtụ akwụkwọ ndị ụka wee sị na ya bụ nna ukwu ahụ narị onye anwa nke e nyere otu ego nke ejiri wee gba mbọ na ọ narị ya ọbụnanị naanị nke ahụ o nwere, adị ofu ahụ o nwere, were wee nyekwu onye a nwere 10. Anyị nọ surprise na a ga-eweru nke ndị aghọtara ihe ha nwere ọbụnadị nke nta ha nwere were wee nyekwu ndị nwere enwe. So when you have a talent and you refuse to work on it, you refuse to better your life and your environment with that talent you were, all the every possible, na-enwere ike one day you wake up you see there's your talent no more. Enwere ike iwe ya talent ya nye onye ọzọ, onye ọ ga-abala uru. Ịghọtara ya? So binye taa, chọọ ihe bụ onyinye amara gị, shinu ya, ị ga-esi na ya bụrụ mmadụ, ị ga-esi na ya na-edute. Ị ma na o nwere ndị na-eme eke ego so because na ha bụ a counselor, a na-akpọ ha na some great events ka ha bịa bụrụ a motivator, guest speaker, I make it ends meet. Ndị mmadụ go na-enwere ike monitor their monetize their great gift ka o wetaba ego. Agwụ, ịchụkwa agwụ ọfụma, agwụ na-eweta ego. Ịchụkwa agwụ nke ọma, agwụ na-eweta ego. So find out where your strength lies. Find out. Now, ọ bụrụ na ị find out where your strength lies, hazierie ihe, mee ihe ị kwesịrị ime, nye ha ihe ọnụ na-eri ka ha bido nyewe gị ihe ọnụ na-eri. You can just ịgbawa agwụ ọnụ, agwụ ga-eburu ọnụ, ị na-echezi na ị ga na-eri eri na-aṅụ aṅụ. Ọ dịrọ possible maka na onye kene Sọnị kene ya. So learn how to put your agwụ in good shape. Na-etu ị ga-esi na-enye ihe, build a personal relation with agwụ gị ka agwụ chụtabara gị ego. Agwụ na-achụta ego. Ụtara ya? Na-achụta ihe ọma dị iche iche, agwụ so gị maka na onyinye amara enyere gị ka i wee bie ndụ gị. Ọ bụrụ na ihe imezi ihe gbasara agwụ gị, agwụ achụtabara gị ego. Mana o nwere ihe m na-achọ ka nkọwarụ ndị mmadụ. Before imezi ihe dị n'agwụ, enwere ihe ndị ọzọ
ị ga-ebu ụzọ hazie maka ihe a na-achọ ka eme ka establish let there be harmony among ezumezu mmụọ niile so gị. Enwere ndị ihe bụ ụzọ mee like kembụkoro ihe bụ ụzọ chukwu chi gị maka na chi bụ ụzọ chi ji oke chi nwe ndụ ịchụkwa chi gị tụọ onye ụwa gị kpọkwuo ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị chukwu aha maka na agwụ ihe eji wee lụọ ọrụ osikwa n'ikwu nne gị na n'ikwu nna gị ghọtara ya. So your ancestors must be involved because ha sokwa na ndị contribute to that ya agwụ and all ha nwawụkwa na ndị ya workforce of that agwụ. So ichukwa chi chukwa ndị ichie then ichukwa ya element ọ bụrụ na enwe mmiri ichukwa ndị mmiri ọ bụrụ na enwe ikuku ichukwa ndị ikuku chukwa ya any element so gị onwe ezumezu mmụọ niile so ndị chukwa afa ichukwacha afa enuzi agwụ ịchakenu ọ ya mata na Ugochi tụrụ na temple ihe anyị na-arụrụ mmadụ bụ agwụ maka na agwụ na-achụta ego agwụ mbụ na mbụ na-achụta ego mgbe ị chụkwara agwụ gị ma agwụ gị obi dị ya mma agwụ ya na-eje eje na-abata abata ịmụrụ na agwụ ihe a na-eme n'ọdịnala Igbo na akwụkwọ a na-eme ya stọọ agwụ ya na-eje eje na-abata abata akwụgoro m ụnụ na previous teaching etu n'ụzọ dị iche iche esi alụ agwụ wee wụ na agwụ buru ibu ọ bụrụ etu ofe ga-esi rụọ agwụ ka dibịa ga-esi wee lụ dibịa kwadoro akwado wee pụta n'ọlụ a ka m na-ekwu maka ya. Dibịa ga-alụ agwụ ọlụ agwụ ọwa akpa aja ụbọchị a na-echi ya dibịa ndị ekwu ya na ndị ibe ga-anọ ha niile ga-anọ ụbọchị a kodori ọfọ etidori ya ọfọ ụbọchị a ka dị ọfọ dị ọfọ na-enwe ọfọ dibịa ya ọfọ agwụ ya nwezi ọfọ ndị ọzọ like mụ ha gwara ngụ ụbọchị m lụrụ agwụ nwa akpa aja na ọfọ enyere m ụbọchị a nke mbụ na enwegodoro ọfọ agwụ m nwa ọfọ si n'ikwu nne m ọ bụrụ ọfọ na agwụ nwa ọfọ si n'ikwu nna m ọ bụrụ ọkwa ịtọ nwa ọfọ dibịa nụ ya wee nye guideline ụbọchị ahụ dibịa bụ nyanwawụ enyi nwoke ka ọwụ bụrụkwa nyanwawụ dibịa ka ọ bụrụkwa aka ji ọfọ arụsị obodo bịakọrọ ụbọchị a dịka ezi enyi nye m ọfọ nke ya si aka ji ọfọ ọ bụrụ ọfọ ịnọ then tinyezie ya ọfọ nji arụ ọrụ awele ọ bụrụ ọfọ ise a ka ebukọrọ ọnụ gbaa ha niile orikọ ha ga na-alụkọ ọrụ ọnụ onye fụ agwa nwanne ya nkata mara agwa ụkpa mara agwa nkata ọ so na oke ọfọ nji arụ ọrụ ndị nke a bụrụ ya. So mana ihe nnachi iweta ebe a bụ na akwadocha ihu agwụ gị enwere ọrụ ndị ọzọ ị ga-arụ ka ị wee chake dibịa arụchara dibịa agwụ anwa dibịa nwere ike nga agwụ dibịa nwere ezumezu agwụ dibịa nwere okuku agwụ mana dibịa kwadoro akwado wee pụta n'ọrụ a den abịa na agwụ ma mgbe a na-arụ ya alụ ihe afụ na nwere ihe etinye na mgbe a na-egagharịsị na mbata agwụ yara ọpụpụ agwụ maka na agwụ ga na-apụ apụ na-abata je na-achụta ife na-ewerata n'ụlọ ịhụtara ya so emechaa nka bụcha alụghị agwụ ọwụde na onye ya alụ dibịa nwezie ma ezumezu agwụ ma ikenga agwụ ma ha ncha niile ma okuku agwụ na-abịakwa na okuku anyị na-alụ okuku agwụ nkwalụ ọpụpụ ya na mbata eme provision for it na ọ bụrụ na etu si alụ okuku agwụ awele nke dị so effective and ọ bụrụ ọgwụ all natural things that belongs to you how you will be able to attract them back to you the originator achịkwacha mmụọ niile so n'ụzọ gị wee gwaje ha na-agha abịa ịlụrụ gị agwụ ha biko ha niile bịa tinye aka wee sotido ọfọ n'ụbọchị a na chidimma ga-adịrị gị imesizie ya
onye maara anyị ụbọchị anyị na-ewube kwụsị aka anyị na-ewu like ụbọchị anyị na-ehibe ya altar. Agwụ ihiwe ọgwụ ihe gbasara like installation of your altar. Sorry. Ọ from that your altar ka ị ga-eji wee na-agwa mmụọ okwu, na-agwa mmụọ ihe chọrọ ka emee, na-echukwu ụmụ mmụọ. Mana ize Peter na ụfọdụ ndị mmadụ enwere altar. Ịmụ na-enwe altar versus altar. Inwe altar so that onye na-achụgo ojegoro n'altar nke ya na-akpọ gị, you can nullify whatever you do. So ị ga-enwe ya arụcha alụghị ọrụ akpọzi ezumezu mmụọ niile agị na akụsị ya na-efe anya obi onye obodo Sorian n'ọrụchakwana n'ọrụ doro ụzọ ya na tata ka ọ na-agụzi agwụ na-akpọkwa agwụ ikwu nne na agwụ ikwu nne ezumezu agwụ niile si abịa nọ ka unu je gozie kpọtụ ochie onye ụwa kpọtụ ezumezu mmụọ niile na Okuku Awa wee ubedo agwụ new altar agwụ. Ọ bụrụ mmadụ na ya alụ uwe agwụ na be nna fa maka ihe na onwe ike famili be nna ha bụrụ ebe a na-eju ka nwere ike ihe elu asị na ịgwọrọ ọgwụ dị afọ ụdị ndị na-etu a maọbụ ndị pastọ maọbụ ndị agbara ọrụ ndị anyị na-emere okuku ha dị na Ugochi tụrụ na tempụl mgbe ọ na ha chọrọ ịchụkwa okuku ha echukwa ọngwanụ mgbe ha natara nso ha bịa jiri aka abịa gị na-echukwa agwụ ha ghọtara ya. Mana agwụ akwa ọ ga-abụ ịchụkwa gị na chi gị na ezumezu mmụọ niile gị na ha so dị mma hapụzie etu ha ga-esi wee blessing. Ghọtara ya. So agwụ ahụ number 1. Mana o nwere ndị na-abịa instead of ha wee ije chukwa ihe dị n'ụzọ ha ejekwu dibịa sị ya gwọọ ya ọgwụ. Ọtụ ndị mmadụ abịago ya abịa atọ n'ụmụ onye abak. Mana o nwere ozi onye dibịa ọ ya aja ma ọ bụrụ onye ogologo akpịrị onye begide nwe ya obefere chi. Mana mma kụwarụ gị eziokwu maka ndụ gị. Wepụ aka n'ihe ọbụla bụ ọgwụ. Wepụ aka n'oke ite. Nke mbụgoro na some of you ndị lụgoro ihe n'ụma na ha alụchara n'ọlụlụ ọrụ kwa eziokwu. Yes. Ebe ọ nọ nwere ndị ahụ ha na-achọ ọgwụ na-achọ ihe ọtọ nọ. Ịlụchagoro ya alụcha onye a metụ anya aka o mebie. So kere ihe ị na-eje emelụ ọ ga-agwọrọ ọgwụ maka ego. Alụcha ya ị ga-awụ na agwọrọ ọgwụ maka ego. Mana ọ bụrụ na ị chọrọ imeji ihe dị n'okuku gị, okuku gị enwere ihe gbasara ọgwụ dị n'ime ya kama na-ekere ọlụ eke. O nwere onye ọ bụ ọrụ ya ya okwu bi okwu si ife si n'ụfọdụ ọ dị etu a. So ọ bụrụ na alụchalụ agwụ enwere any after effect maka na o nwere anụ ị na-egburu agwụ bụ aida oke ọkpa maọbụ nnekwu maọbụ maazị mana igbo ori ya ebunu ka ha na-erure ka nwa na-ede. So ọ dụrọ ka ọgwụ agwụra nwa nwere ike ire dị mind so many times uche ụfọdụ enwere ike ịgwa gị chukwa ihe dị n'agwụ gị hapụ ọgwụ. Onwe ndị ya ha bịa ha sị Eze-Ana na ha chọrọ ka agwọrọ ha ọgwụ n'otu ha tawara afọ sị no Eze-Ana does not belong to that. Eze-Ana adịghị agwọ ọgwụ. Gịnị bụ ọgwụ? Ọgwụ wo mgbe ị na-achọ ka ịkọ ọtọ kọnas. Mana ọ bụrụ na ị bịa kpa na ọfụ mana ị na-eme ndị mmadụ bụ na ịkọwacha nafa eziokwu they will not believe it na ha eje jamụ onye abụrụ onye eziokwu wee lụsa ha. Agwa m na ịbịago ibu ụzọ chukwu achị gị chukwu ezumezu mmụọ onye na-eso unu wee kwubizi okwu si ha gachịtawara gị ego ka normal process. Mana mgbe ịbịakwutere dibịa ihe not even care about nwere mmeta na gwurube nna nwere ihe ma arụ ọrụ oke ite ọrụ ọrụ oke ite ma chetakwa n'ọgụ nwanyị eme onwe gị na ọgwụ ọkaite agwọrọ ụgwọ ọgwụ agwọrọ maka ego weda ma agbọrọ oke ite ma ọ agwọrọ ya idu akọ mmiri ma ọ agbọrọ ihe ọgwụ na-asụkwasị ma ọ ya along as na ọdị n'ite wepụ aka ya. Ịghọtara ya? Wepụ aka ya. So nke mbụgoro bụ na ị ga-ekwenyerịrị na Chukwu oke nke pụrụ ime ihe niile onye ike na-esi n'aka ya bịa rụọ ọrụ dị n'ụzọ gị rụcha ọrụ n'ụzọ gị alụ ọrụ gị okuku agwụ na ọwụ n'iwu onye agwụ ma rụọ mmadụ niile ije kwere oyoyo. Mana ọwụ kwado na n'iri saịdịrị n'ọgwụ ka ị chọrọ ije gwọ nnụnụ name of whatever name ndị ya onye ijekwu na nke ya agwọ ọrụ ọgwụ mana ha fa ndị gwara ụfọdụ gwara agwọ mana ọrụ ụfọdụ nke ha lụrụ arụ ma ihe ha na-epen for that reason.
So learn how to sow seed, learn how to do the needful, learn how to egbotu chi gị na chi gị adịrị na mma, chukwa chi gị maka na onye chike na-eso n'ike na ịchịkwa chi gị na ezumezu mmụọ niile na ha so echukwa gị. Mana mgbe eji onye ihe medo sinsi si ka ije gwọọ ọgwụgwọ nọ nke lụrụ alụ atọ ife atọ nọ nke lụrụ alụ, ọ ga-anwe limit ọ ya alụlụ ọkwụsị. Maka gịnị? Na ekwesịrị ka itozu ihe dị n'ụzọ gị so that achụzi aja were chụọ aja ihe ọma n'isi onwe anchorage. Mana mgbe ị draw care about ma o nwere mmụọ na-agba ụgwọ, mmụọ na-atụghị aja ekele aka, mmụọ na-emere gị ihe na ọsịsọ ọsịsị mee onye ebe ụdọ nwe ya obefere chi. Ichekwu ndị na-alụ Okeite na EZE-ANA adị alụ Okeite. Oke EZE-ANA bụ ihe gbasara agwụ ka m na-eme. Mana ịrụchazi Okeite ahụ efu na ọgwụ na-egwu egwu. Ahụ isi na ihe anọkwa ogologo ndụ wee nwee ike wee fụnyabụ the fruit of that ọgwụ a egwu. Ọhịa kwesịrị ịma chighata n'ọdịnala Igbo, medu ihe dị n'ụzọ agwụ na-enye ụzọ alụ ọrụ gị agwụ, mana wepụ aka n'ihe gbasara ọgwụ ma ọ bụ okwu agwụ, ọ ma enyere gị aka. Ọ bụrụ ihe niile ka m ma agụwa gị na soshal midia maka na iwu eburo dibịa, mana ndị dibịa ibe m ka anyị chighata n'azụ n'ọdịnala, iwe dibịa nwoke wee dibịa nwaanyị, anyị chighata n'azụ ka anyị medo ihe dị n'ụzọ anyị nke bụ eziokwu na imedo ihe dị n'ụzọ na mmụọ ọbụla ị na-emedo ama agbakụdo gị azụ. Inwe ajụjụ na ihe a nkụzi taa maọbụ ihe nkụzi Igbo maọbụ ihe na-agbagwoju anyị n'ọdịnala Igbo, sendịa mmesi ya gị ma nyere ya aka. Sendịa mmesi na 08057837672 Ogbuefi EZE-ANA Ugochi tubelu kwa afa m. Gazienụ n'ọfọ.